Unanogoniano. This young man with Dibia. Playing don't worry for this video. Or with Dibia. The mother Mayama. Or will conspire within the mother Makana according to whom Yana one name working with problem. Gina one leg working with problem, it conspires here. Tin the mother ejibulu one leg working Igbo. Don't know name me, it just in a Biafra, and working on one leg working nose. Even I just only one of Biafra, or no for all that, and one leg working or go at the mother. Cat all one leg working. The same question, the same thing can now go everybody, because now every culture, every tradition, every religion, every belief with their own force. Anyway, boy, in what kind of Biafra afana aka towards him. Mwele boy Biafra na asiana na wande nwoke ka dendo. Mwele boy asiana everybody na family na nwana. O depend ihe onye na achọkọ ọfọ. Mana what am I trying to say here? A lot of people be more kwa one woman of God. No nya mmadụ phone ke video ya. Na crusade the person will phone ya boss. A lot of people more kwa the woman na internet. So everyone afụza why offer na the woman bụ onye oche na ọchọrọ iji phone ya gba ọsọ. Mgbe John the boy si na ebe Jizọs nọ, kedu ka o chi wee mee Peter allow Peter were mma n'okwu na akpaghalị? Kedu ka o si wee mee Judas allow Judas wee nọrọ emi sofi no fully well na Judas e betray ya, which he even spoke about. Kedizi ihe men. Sometimes men of God see those faults in people. They will allow them come again, let them change and let them grow. And was Johnson Suleiman na moto, because I was privileged enough to see that video. Always say, Anna, don't you think Anna for all these things on the name? Imago Fonde, they have human nature and fall, Imago Jella with Tonya, Imago brothers none of why people will be sleeping with each other, which is wrong. Also known as those things about now. In a may expect sin on our for some things on our for and some other for. Man, I can't offer that you can't go, you think, oh, well, we criticize again. They don't do that. Your maturity should in Christ should show you that to tell you that people are given chance to repent and to do some of the things I name. But that is not the genesis of my message. But I'm trying to tell you something most people are not. Now, this young man, Makana yana nwanne nwoke nwe problem. This young man wee na-asị na o ya nwakọ ya abapụta ọ dịka gọọmenti a na-achụ ndị omenala a na-achụ because na most of them na commit a crime na hide n'ime omenala, because ụka and Bible is the only thing that can purge your heart. Gwa gị na ihe na-eme adịrọ mma, even within your heart ị na-ama that na ihe na-eme dị njọ. Mana mmadụ ya na-egwu mmadụ ibie wayo n'izu mmadụ ibie oshi na-atụ mmadụ ibie ihe na-asị gị na ọ na-emegwala ihe nna ha ihe emere nna ha. No ifuli we na-ezu oshi ma you hide it na-eme revenge over ihe emere nna gị. Una na-aghọta? So biko ka ị na-enecha vidio ka baro share ya ka onye ọzọ fụkwa ihe n'afọ ka ọ dịkwanụ. Nemegodi video nwa, kiligodi video nwa, chiri ibo onye kpọọ nwunye dibịa me, chiri video nwa. Kedu afọ gị? Afọ m bụ Obiara. Obiara. Nke eji onye mmadụ? Eji ebe a na-agba ya ngwe mmadụ. Kedu ihe ime ndị special sword jide gị? Mụ na nwanne m nwoke nwere problem, mgbe set ya ọkwa kidnap ya. Kidnap ya ga-eme gịnị? Egbu ya. Okay. How many times can you try to him here? So one sir. So one sir. I want to go in the lifted. I want to go in the helper. Again, I was you. When we make a force in the so no more. Can you make an announcement? The one day we can go. Okay, bomb. One day kidnap one day. So, Lumbo push at a grenade. See if you had it. He said no more we na water. Kisi abiwe na emo kwa ya this one mwanamje bwaba omo bendinje bwaba abane kuna ba nodioz so ngwapo gwana sira nje kwa njose ese abane kuna nodioz. Okay, nije kule bana boni tekene emo le benje jose ase nodioz na kwa kwa la fanke yuma ko yi gwala yi kwa ngana nje jose
n'ọgwụgwọ. Okay. So ihe na-agwa nkịta bụ isiokwu. So n'ọgwụgwọ kidnap nwanne nwoke ndị mmadụ nwoke agbagbuo. So n'ọgwụgwọ merie. Okay. Thank you very much na cooperation. Fans m ekene m ụlọ, Nigeria ekene m ụlọ, Igbo ekene m ụlọ, ifite unu bụ unu ka anyị nọ, ekene m unu, ọkụzụ ekenekwa m unu, ọkwa nka bụkwa dibịa ndị n'ọbẹ. Igbo akụghị lọ oke na mgbụgbọ, nwoke eji nwoke ibi egwu, ovu mmadụ ọra na-esili ite, ovu onye ọkụzụ niile na-atụ iche, mụ ka dị ibe, mụ bụ Jizọs ya a na-ekwu, nna mmụọ ọgba ọdụ, nna onye dịkachi, nna achị ka ọ dịrị. Ọ na-aga ọdụ ụdị nwa, ana m emebe ọzọ gentleman, okpu nwa bụ okpu eziokwu, ana m egburi ya lee. Nekwa agụ m edukwa m agụ m n'aka, ome ka agụ igwe edu, mụ na agụ m oyi. Ịghọtago, onye ya agba m mgba ya ebugodo ụzọ gbaa agụ nwa mgbe imelizi agụ bịa. Egbe a na-agba n'anyanwụ na ifedu unu bịa n'oge ka m ji wee bịa ma ọ bụrụ ndị nwa, ọ bụrụ ndị eze nwaanyị nọ n'ịntanetị, ọsị onye nwa ya bịa. Egbe a na-agba n'anyanwụ bịa nso, bịa ka m gwa gị, ịkpọ onwe gị dibịa, na-eme ma ọdụ ya likwe, na-emela anyị majik, na-egosi anyị ọba anụnụ ebe ọba ya ga-elosi onye nwa na-akwụ ụgwọ na ụdị ibe ị na-eme. Unu bụ ndị dibịa na-emechi ibe gọọmenti ji achụghalị unu. Ọ bụ unu tekwa unu na-alacha ibe niile na-aza dibịa na-aza dibịa na-eme dibịa. Ndị bụ dibịa eluro 7 ibe niile ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị na-aza eze nwaanyị ma eze nwoke, ndị bụ dibịa eluro 7 n'ebe unu ya na-eme, unu mesizie ụdị ibe gọọmenti ekwe na unu na-eme na unu na-emebi obodo, ka enwudo unu ka kidnapa na ka enwudo unu ka ibe nwa na anyị ya na-ekwu eziokwu. Oke ọ bụ na ọ bụ Soludo nke bụ onye na-awa ọchị m ikirisie ụdị ibe a nwanne kịta anahụ, ụdị bido nwanne kịta anahụ, ibe egbe a na-agba n'anyanwụ kwu, ịya na-achụsibero ndị dibịa ike, ịya achụbaba ka ndị Abakaliki si achụ amụjaki achụ n'ugwu ọba, maka na onwe ndị na-aza amụjaki azụ n'ugwu ọba. Ịghọtago, ịya achụsibere ike ka ndị kọstọm si achụ moto bụ abịa iwu. Ịghọtago, so ngwa wọchị ebe mmadụ na-eme gị na nwanne gị inwe nwa ọzọ ọgwụ ya egwu ya nya ndị otu ga-abịa egbu nwa ọzọ ya, iwe jewe ezie kidnapa a wee buli ya, iwe jewe ebe onye ọzọ agbamabụ onye si na ọ bụ dibịa ịgbanwuru aba n'isi nwanne gị. Kedu abịa ibe ị na-agbaba onye ọzọ isikwa na ibu dibịa ka ihe esi wa agwọnwuru m ọgwụ wa azụ ọta m na o nwere ibe ndị a na-eme, ndị abụ wayo kaba na-egwu onye abụ abịa mgbe ụfọdụ a na-asị m ị na-akpali ndị dibịa, ị na-eme ndị dibịa expose, ị na-eme nke na-eme nke ọzọ. Ibe abụ na abụrụ ibe abụ bụ ibe unu na-eme idea nwe ebe unu nọ, eji mbe dibịa wee enwere m idea ebe unu nọ. Many of them na-ezu ori, ndị bụ dibịa eluro 7. Mụ na-agwa gị ndị bụ dibịa anyị maalịba, onye bụ dibịa nwe ibe ọ na-eme a na-afụrọ n'ịntanetị, bịa ka anye gị ibe nwa, bịa ka anye gị ibe nwa. Ịghọtago, ibe niile na-eme dibịa nọ n'ịntanetị bido n'isi luo n'ọdụ bụ content creator kaba bụ content gịnị creator kaba bụ sọsọ mmadụ 3 nọ n'ịntanetị na-abụrụ content creator. Chetakwa maka Joneb Igwe, ọ bụkwa mmanwụ ka ọ bụ ọgbọkwa content creator. Ịchọkwa ngwa gị ndị ọzọ na-abụrụ content, ndị na-eme ibe abụ na ndị na-eme wọnda. Mgbe bulugboo dibịa na-eme wọnda, ịbịa bie kpere ibe wuchata agwa ya ijide ibe abụ nnụ n'aka okwudo gị, ọ nata okwudo gị bi ya. Ma nke taa na-ebu dibịa bụ amarụmụdị dibịa ndị be anyị na-eme. Gọọmenti bigo mere na anyị ebele, unu ejikwana na ndị nwa na-emetọrọ ibe ha na-emetọrọ si na dibịa dị ọzọ. Dibịa dị ebe ibe dị mma dị, ibe dị njọ dị ya. Ebe enwe ndị dị njọ, ndị dị mma dị ya. Ebe ibe na-atọ ụtọ dị, ibe na-edi inu dị ya. Gọọmenti bigo mere na anyị ebele, unu enesi n'anya n'ibe ndị nwa kpọọ nwa ndị dibịa na-eme. Ọbụọkwa aba ncha o nwekwa ndị ọbụ cheki ebe mmadụ na-akọtọrị, jee wọchịgharịa dị vidio, biko inweta vidio na-atụsa anya. Gọọmenti mere na anyị ebele, ekene m unu.